Chukwu abịa, Chukwu kelere ukele, Chukwu mara o ji eke ma o ji eke ama ọgwụ ese eze na-ekpesịla ọgwụ. Chukwu, anyị kenere gị n'ụbọchị taa. Bụ abụghị n'ike ma anyị kenere gị. Ana na nna, anyị kenere gị. Ana ọka Chibuike si, anyị kenewere gị. Ndị ichie nọ n'obi, anyị kenere unu. Isi ogwu ọgbada mmiri ọjọọ, anyị kenere unu. Chi Chibuike bụ kenabaisia Ndụka, anyị kenere gị. Ewele Chibuike, anyị kenere gị. Anyị na-ekene unu ekene taa n'ihe ọma unu mere ụbọ elu olie ugwu ọkpa ihe oji eke arọ ihe azụ igwe ọrụ alụsị dị na be nna m. Asị m unu dike na-ekene ka anyị na-ekene unu. Neni Chibuike ọya ọka ndị ogbo odokwere isi ya taa ma ewelie na ọ bụ ọlịa ka chi ogwu ọ bụ ya na unu ebi na mbụ na olili unu egwu m ebi na mbụ ọbịa ka unu kpụ ya billions of dollars. N'ọnya bụ ibe anyị kwuru. Chi Chibuike ndogwu odogwe gị taa nye billions of dollars. Ewele Chibuike ndogwu odogwe gị taa nye billions of dollars. Ugwu na nwoke na nwaanyị na ewe na-edokwe chi ya na-eweli ya taa na ọ ya adịkwa.